maka na anyị jere aba ngwa aba mere m ofe ka ọnwa Disemba dị na 1st 2007 anyị jere aba ngwa anyị jere mkpọrọ ụlọ ọ bụ na n'ụwa bụ ebe obibi na ọnwa na-etili ọra lụtazi ebe ọ ga-ebi forever ọnwa ndị mere ọgụ akalika ndị mere ọgụ abaka n'ụlọ ọgwa gị si na onye liri ego anyị n'ọnụ ọzọ lego n'ọba ọnwa na-etili ọra onye ọma ndị mere ọgụ ọgba akarịrị akarị imere kalkuleta bata n'isi agụ ọkwa gị tele eletrik n'isi agụ ọ dịkwa gị wetara ude n'isi agụ ọnwa na-etili ọra n'ala ekene ana m anya ekene ka nkwute ọgọ maka na ọgọ dị mma ma onye mere ọgọ na-elota ọgọ kedu ọnwa na-etili ọra ọnwa na-etili ọra n'ala ekene ọnwa na-etili ọra n'ala ekene n'ala ekene ọnwa na-etili ọra n'ala ekene ọnwa na-etili ọra n'ala ekene ọnwa na-etili ọra n'ọga na-ele ego ọnwa na-etili ọra n'ala ekene ka anyị nụrụ aba anyị na-eti egwu anyị na-ekwe akwụdola eze n'isi agụ Chika Nwoye obulu ji pụpụta kwụsị n'iru egwu m ajụjụ nna ajụzi bụ onye nwe moto nke a aka na-ekwu ka dị ọnwa na-etili ọra si moto pụta shiriki moto sinye na-ayọ nwa nnebe Anambra State Speaker House of Assembly sinye chiyaluki moto na akwụkwọ moto ka ọchịke Morocco ka o bulu moto naba ewo ọnwa na-etili ọra n'ala ekene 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 Bede were akpụkpọ mmadụ kenelu m Emeka Kanu Magic Finger chairman Ratau na Anambra State Dede Nabu chini kaluwa Kapu echi
Dr. T.A. Oji Oshendo n'Abia State Otubawara Igwe n'Abia State the executive governor nke ndị Abia State niile onye ọma na Chukwu nyere ya amamife ga-eji wee chi Abia State ekene dịlị maka etu isi edozi Abia State gaba n'iru na anyị ikwe n'azụ na onye na-achụ inwe ada Dr. T.A. Oji Oshendo n'Abia State Otubawara Igwe n'Abia State onye machila anyị gaba na anyị ikwe n'azụ maka na o kwere onye ọbụla ghọta na onye ọbụla ga-achịta Abia State ọfụma ga-abụlili ọjị maka na ọjị ụzọ ka alụsiri Abia State chiesi Abia State o wee lutu Dr. T.A. Oji maka na ụlọ ma na osisi ọjị na-ekwuru onwe ya adị akwụ ọjị akwụ anyị n'aka na oyimo Chief Francis Nwakamma udo ọkụ mmiri na n'achala Bologna mmiri achala Nwakamma mmiri achala Nwakamma mmiri achala Nwakamma mmiri achala Nwakamma ọkwa anyị na-aba achala bango egwu mmiri achala Nwakamma onye mamụ na gị bụ nwanne mmiri achala Nwakamma onye mafu Francis Nwakamma mmiri achala Nwakamma udo ọkụ mmiri na n'achala onye ma mmiri achala Nwakamma Chief Ngozi ka Nwabago omelọrọ na n'ise Ngozi Obago omelọrọ na n'ise a n'iyi onye mamụ na ịgbala akwụkwọ na be anya gbawa Chief Alfred Nwoye akwụdola eze n'isi agwọ ọ ga-adịlị gị mma ekene dịrị Mike Ume MyPass International Nigeria Limited ọnwa na-etili ọrụ na Guluzi Igbo ọnwa oyima ọnwa gburugburu oyima ọnwa millennium anyị na-ekenekwa Chief Honorable Anayo Nebe Honorable Speaker Anambra State House of Assembly Okwuluora Ishel Ọka Chief Lawman Ikebudu ọnwa na Nnọfịa ọnwa Oyoko ọ ga-adịlị gị mma anyị na-ekene ọnwa Nọtilọra n'Ogidi Chief Samuel Jefomendo ọnwa Nọtilọra n'Ogidi ya bụ ọnwa Oyoko ka onye ọnwa Oyoko ọnwa Oyoko ka onye ọnwa Oyoko ọnwa Oyoko anya kpọwa Chief Bestman n'Azịa ọnwa Nọtilọra n'Azịa eze ọnwa ọ ga-abalị ya anyị na-ekele His Royal Highness Igwe Peter Anugu eze ukwu na mba ukwu Igwe Peter Anugu eze ukwu na mba ukwu na ọ ga-adịlị gị anyị na-ekele Chief Osi Nwamora ọnwa Nọtilọra na Abatete ka anyị gbanụ Chief Jonathan Azode Ugodi Ọha Mmawanụ na Aba
ebeleba osi Igbo budu onye ọma nọ n'Abuja ọ ga-adịrị gị mma eje bọba nwanne m chifu Mike Nwakalụ omelụọra ntejabọbụ omelụọra be anyị omelụọra oyi na ọmabala omelụọra Igbo adagbe ọ ga-adịrị gị mma Mike maka na ọmụta siri ike bụ na nne gị nsogbu onye Mike Nwakalụ nne ojibe mmadụ anyị na-ekenoship ibe agha anya Commissioner of Police na Kogi State ogirisi ama abịa onye ọma n'Igadi anyị si na ọ ga-adịrị gị mma mana ezi nwanne m ka m kwururu n'Aba Chief Ebenezer Okafọ Chidi Ebele Anamaka na Oyimo Ebenezer Okafọ Chidi Ebele ezi nwanne m ekene adịla ezi Oyimo mmadụ si Nwankwọ ezugo mba n'ọgbụ ọ ga-adịrị gị mma kena ọnwa na-etilọra onye ọma ọnwa na-etilọra ndewo ọnwa na-etilọra ọnwa na-etilọra ndewo onye ọnwa okwurume ọnwa okwurume onye ọnwa okwurume ọnwa okwurume onye ọnwa okwurume ọnwa okwurume ọnwa na-etilọra n'isi agụga ọnwa dị ime mọsọ dị eme nwanyọ ma bụ onye igwe okwurume igwe okwurume eze kwechie nwanụ igwe okwurume ometa obodo mma igwe okwurume Chief Austin Nwankwọ igwe ọnwa na-etilọra ọnwa na-etilọra n'alụwa igwe okwurume ọnwa na-etilọra ọnwa okwurume mbọzi anya ọnwa okwurume ọnwa okwurume ọnwa na-etilọra n'isi agụ asị na ọnwa zuo ọgọ ọgba gburugburu ịka na aka na mmadụ maka na mbọsị ị ga-echi eze anyị na-aga ị ga-abụ dalị na onye asị jide ka o ji ọ na-eme dị mma onye Chukwu gọzila gọzie na eze ka ọ bụ ime n'ụmụala n'ọgaeze maka onye na-eme ọgụ ka Chukwu na-enye ngọzi onye na-eme ọgụ nwere ọgụ gaba n'iru na Chukwu na-akwụkwọ ọgụ maka na ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma
okele ụnọ galede nọ na o ka anyị kenekwa ọzọ His Excellency Chief Doctor T.A. Oji Oshendo Abia State gaba n'iru na anyị bụ n'azụ anyị na-enye ya ekele na anyị etisie n'aba na ọ bịala ije nwụna kedu ọnwa na-etilọra ndewo kedu ọnwa na-etilọra ndewo ọnwa na-etilọra ndewo onye ọnwa okwurume ọnwa okwurume onye ọnwa okwurume ọnwa okwurume onye ọnwa okwurume ọnwa okwurume ozi anya ọnwa okwurume ọnwa okwurume ọnwa na-etilọra n'isego ka ahụ ọnwa okwurume ezigbo n'ime ọma so n'ime ọnwa okwurume ọnwa na-etilọra ọnwa okwurume ọnwa nke Chukwu gọziri agọzi ọnwa okwurume ọnwa na-eweta udo n'obodo mee ọnwa okwurume ọnwa na-achọ mma obodo mee ọnwa okwurume ọnwa na-etela obodo kolota ọnwa okwurume ọnwa na-etinye latrik n'obodo mee ọnwa okwurume onye